ndeba anyị ndewonu ụtụtụ ọma nyekwana ya ihe ka ndeba anyị ji aga ọfọ ọ ihe eji ekpe ekpere ụtụtụ ngwa na-asị tata bụ oye bụ mbọchị Mọnde. Oye yọpụtalụ ndị Igbo niile ma ndị Biafra niile ihe ọma, nkwọ kpọpụtala anyị ihe ọma, ekeke pụtala anyị ihe ọma, afọ fọpụtala anyị ihe ọma. Ọ ya adịlụ nwoke na mma, dịlụ nwaanyị na mma. Asị m na ọchụ nwa ọkụkụ nwekwa ada, nwa ọkụkụ nwe nwa ọsọ. Ọbịala ya egbu anyị gbupụ onwe ya. Ihe anyị chọrọ bụ ogologo ndụ na-arụ isi ike. Etu ndị Naijiria si na ka ha megide anyị, ana m asị ihe mgbu bụrụkwa nke ha n'ụdị pụrụ iche. Politishan ọbụla na-awọli anyị wee na-ewetara anyị afụfụ. Ihe afụfụ dịkwala ya na generation ya, maka na ofu ọbara anwa ka na-aga ajọ ọbara. Ngwa na-asị ya dịrị nwoke na mma, dịrị nwaanyị na mma. Ihe ọma ka anyị chọrọ. Onye gburu nwanne ya egburu nwanne ya bụrụ odogwu. Ana m asị ya dịrị anyị mma, ma ndị n'obodo oyibo ma ndị nọ na ana Igbo, ebe ọbụla ị nọ ihe ọma bụrụ nke ekene enu ọsọ ọjọọ nji ihe a wee welukwa opportunity wee na-asị ịnọdụ na struggle IPOB wee na-ana ego n'azụ wee je na-awọle ndị be anyị. Asị m ụfụ tigbukwa ego. Except you, O Lord, build the house. The builders build in vain. Except you watches over a city the night, watchmen watch in vain. Father Lord, we made you more than ever. Do not forsake your servant Mazi Nnamdi. Do not forsake Biafrans and lovers of freedom. Do not forsake us, Daddy. Do not forsake us. Jesus Christ, this is so painful. This is so painful. Lord God, wenu mami ya nne ya wee chụọ aja ka o wee kpokọta ndị Igbo ọnụ. Ana masị Chineke na ebe ọ bụla ọ nọ aka ndị ilo nyekwa ihe mmeri. Ọ ya apụta had it been he had known, he should have traveled before releasing this information. They don't want to hear the truth. They don't want anybody to say the truth. Anyways, one day everybody will leave this world. Because no one will one day, just one day. Nobody's living here alive. That is just how God made it. God is very wise. I'll let you watch this video today. Subscribe to our channel if you haven't done so already. Please share the video if you can. Thank you. We'll see you in the next one. Ndewonu. Lotakwana na mu sokwa na ndị Nnamdi Kanu so unu na-ege ntị o. Biko onye ka jidati video anwa. Nnamdi Kanu kpọrọ afa m. Onye mechi ụba unu na-egekwa ya ntị. Video anwa ka dịkwa si wepụta ya. Na abụ nwa sokwa na ofu onye. Ihe nchọrọ bụ na iru ndị Igbo and ndị Biafra in general. Okay. Ka m were okpu a. Ịnwere okpu a bụ okpu okwu na ụka. Udi anu wa Nelly kene America de we kpulucha ya okpu dị cowboy okpu eji anụ ọgwụ. Nelly baby. Ihe nsi ka m gwa unu ụmụnne m. Nnamdi Kanu ziri ozi wee luo Simon Ekpa ntị. Nwanne anyị nwoke bụ Simon Ekpa, nna m. Unu ewekwa n'iwe. A wee sie Simon Ekpa na o ebido broadcast ba na radio. Eso m dey happy. Onye ọbụla so dey happy. The ozi sikwa from DOS wee bịa, from Nnamdi Kanu nọ na dungeon. From there ka the ozi si wee bịa. Good. Keduzi ka ndị DOS bịakwalụ wee gwa unu na Nnamdi Kanu si kwụsị sit at home. Unu ebelieve nke anwa. Mana unu believe Simon Ekpa ya broadcast ba na radio. Keziku nesiro we believe na DOS sunu na Nnamdi Kanu se kwụsị sit at home. Na ka ngwa gị ihe mere ji wee kwụsị that sit at home anwe na-ekwu. Nnamdi Kanu bụ ji nwa ya aga tupu o mere ihe ọ na-enye warning. Ọ chọrọ ihe ga-emegide ndị be anyị. Ihe anyị bịara bụ ihe IPOB bịara bụ ịzọ ndụ na ọ bụrụ igbu egbu. Nwanne ị na-sit at home mgbe ọbụla ị sit at home mgbe ọbụla sit at home. Ihe anụnwa ka e wee frustrate ye this struggle. Okay, we gbuo this struggle. Because mgbe ndị mmadụ nọbara na n'ụlọ too much arafụba mmadụ ọfụ. Ihe mana o nwere ndị na-akwa wheelbarrow every day, their daily income na-enweta every day ka ha ji eri nri. Isi ha nọrọ ana n'ụlọ Monday, ha nọdụ Tuesday, ha nọdụ Wednesday, ha nọdụ Friday, nọdụ mgbe ọbụla ị na-ana n'ụlọ. Egbuo na dị struggle, ihe nye ha ego ya ha eji wee eri nri. So na ebe anwa ka m na-aga. And this is the why Nnamdi Kanu ji si kwụsị ihe sit at home anụnwa. Si na-ege DOS ntị. Ọ bụ na o nwere ọ dị necessary for you to sit at home and not sit at home. E watalụ. IPOB adịrị ogbugbu.
Imakwa ihe bụ gbọ na sit at home. Only ekwetu Igbo, only ekwetu aka odo. Nna ndị government in emelu sit at home, they are billionaires. They don't care. Ele ofu akpara I say $10,000. They have the money to buy it. You want the money. Aya pass you our message ndị mmadụ mbowa anulugo onu ai. Malu yes na I want I control. Everybody knows that. But you may too much. Oponjo megidebezi ndị be anyị no ihe na-ekwu. Anyị mara anyị fọrọ Nnamdi Kanu na we need to show anyị kwesịrị ime something ga-eme ka ndị Nigeria wee malụ yes na ojiji eji onye isi anyị na like ya. Mana emenye ka ọ dị too much. That is why Nnamdi Kanu na afụ ka o si eme ihe ọ pụta ụrọ ọ na-enye warning. Onye warning o pushuo ọ nakwa azụ. O pushukwa ọ nakwa azụ. Ihe otu o pushudo like that. Ị mara na ọgwụ ya ada. Ị nwere ego eji wee nụsa ndị Nigeria ọgwụ. Ị nwere ngwa ọgwụ. Can you fight them? Ihe niile bụ nwayọ etu o si wee du unu at the right from day one ngwasi tugbo today zogbuo gbalicha onye ọbụla ịdị m nwere onwe m so eche like that isi etu a menya ị gara anụsa ndị Nigeria ọgụ ị gara eme nwayọ ka ihe emegide ha gbaa ifere ebe etu Nnamdi Kanu si eme ha megide everywhere tisacha with his strategy. That is why nji wee si unu ihe struggle anụ karịa strategy Nnamdi Kanu my hand off. All structure Nnamdi Kanu lelu ka ị ga na-efolo. Onye wetazi na confusion. Nwanne anyị nwoke bụ Simon is doing a good job. Ọ na-alụ ezigbo ọrụ but amarọ m ihe melụ nwaanyị anọ na America ji wee si etu a wee baa anyị ime. He's a nice guy. I wish na ọ ga-anachi ya taa asụ. He's doing good job. Mana this system ọ na-eme ihe a ndị DOS tinye ọda nyanwụ na onwe etinyekwa ọda nke ọ dọrọ ọnụ mma nwanne m nụ. Cheki enu enu Simon Ekpa nwoke ọma. Aya da-anụkwa n'ọgụ. Cheki godie. And eze na-aba na anụ n'ofu oche. Ọ bụrụ na unu n'anya fụ na structure IPOB adọrọ mma unu mepe nke unu ihe unu na-eme mma join kwa unu na support unu mee ihe na-achị anya maka na ofu course ofu ihe ka anyị na-anụrụ ọgwụ ya ma ya hetizi n'onwe anyị agwazi n'onwe anyị ajị okwu because o nwere nwatakịrị nyere m advice na ọ bụrụ ịba mba kpọọ mmadụ ihe bụ the issue but talk sense into them and which agala m ya ntị n'ihe okwu make a lot of sense. Ka anyị welu n'ofu obi unu anụgo and kerafia bụ Nnamdi cowboy woman or asịm or cowboy ka cow lady woman welu no nwayọ Nnamdi ka ezi ka isi wee welu underground na-eke ndị mmadụ ego na-eke ha ego from ego IPOB si dị a na-eke ha ego maka gịnịzi ka e wekwugide ebe ndị DOS ka ị maka ihe iji emele ha kedu ihe bụ ka ihe ịchọrọ na-achieve Nnamdi ịchọrọ ime-achieve ka ị bụrụ onye isi ndị Biafra ịpụtago mbọsị anụnwa bịa sị na ọgịnwa bụ onye isi who made you onye isi Nnamdi asa nwaanyị welu n'nwayọ nwaanyị ọma amazi m gị nwa like chakwa na uri okpu anụ nwere na-ada ekpubeto ekpucha mfụ gị na foto like cha gị ijeziere m ụdị omume emezina n'ihe a Nnamdi na ọ dọrọ mma kekwuru ji wee jide struggle anụ under 2 months Mazi Nnamdi Kanu nwere nsogbu wee turn everywhere upside down si na oge bụzi ọga Nnamdi ngwa bụrụ ọga jenye anyị Biafra banye n'ebe ji obi dị nnọọ welu Biafra pụta ọsọsọ sit at home ka anyị na-alụ ọsọ sit at home ịmara na ihe a na-emegide ndị be anyị too much of it na-emegide ndị be anyị ka ọ n'ịmarọ na economy na na-etili economy we also anyị na-atakwu dị afụfụ mana ka anyị na-eme epu slow and steady si na-ege DOS ntị ọ ha maka Nnamdi Kanu nyelu dị struggle n'aka anything ị na-anụrọ from Radio Biafra you on your own. Ole so onye bịa mepe nke na imepele ya own okay imepe nya iwe bịa follow kwa better way ndị by for yes the honest there be no they will not follow you una forget na mgbe Nnamdi Kanu pụtalụ na many people say hey ihe Nnamdi Kanu na-eme na magade sokwu ya okwetu akwụwazilike pụta wee laa anyị na Lagos tie na akpa no ihe ka Nnamdi Kanu na-achị ime anyị na-ene anya ka anyị ma ọ ga-emetu anwa up to today ebe a ka anyị nọ o merie onye ọbụla follow bie kedu onye nwelu the mind ime that kind of thing ọ bụ ịpata na struggle ndị mmadụ ọbara egbuchegolu ndị mmadụ rie nne ịpatazie na this struggle si etu a na-agasachi ya welu nunu nwayọ ụmụnne m bikonu ka anyị welu n'ofu obi ka anyị welu n'ofu obi onye gbu na nwanne anyị mana onwe ndị apụchara ụgwọ online nke ha bụ comment ịdị na-anụ ọgwụ online stop all these things ọ Biafra ka ị chọrọ ka ọ bụ ibia igbu onwe gị onye ọbụla na-eme kingdom awụ m ọga who made you ọga ọ bụ na ikere ntụrụ from DOS pụọ ji emepe ya own
imepe nke ga after all enwere tripop Ipob tripop masob asari dọkụ ụgbọ nwe nke ụwa zuru ike. Many people nwere their own. Open your own. Unu anụgo? So ka welu no obi ụmụnne m ka hapụ ndị Nigeria ha si etu a na-ene anyị ka anyị maleta anyị ga-esi wee gbuo onwe anyị. Unu welu nwayọ. Welu no nwayọ. Ndị politician a na-ebunye unu ego Nelly, these politicians si na support na-enye gị ego na-agwa gị ị na-awọli ndị mmadụ na-awọli nwanne anyị nwoke na-alụ ezigbote ọlụ bụ Nelly. Stop that thing unu na-eme. Gwagodu politician ahụ si ya ụzọ be ha nya lugodu that Onitsha expressway from Aba si doziri from the railway Ebonyi State. Unu ada agwa ha anya those things. Why are they not doing it? Nke unu bụ ebute ego enye unu. Unu ene-eke ego na America there. Some of unu nwa Nelly and co. Ifre na ịpụta gị ilo. Before anụ makpọ ụmụ nwaanyị America mara m na ọ gị na-emeditate. Na anyị pụta gị mfụ ọkpa gị. Eme ikpuru okpu cowboy okpokpu na ụka. Na anyị wụzi cow lady. Wele nwayọ Nelly o. Ka ofe lọla ala zuola anyị nne. This system ị na-aga ihe a. Gwagodu m ịnụsa ndị DOS ọgwụ. Gwagodu m ihe unu ga-na achieve from it. Kedu ka o esi wee nye anyị Biafra? Anyị tọ na anụ ọgụ. Ndị ilu anọrọ na-achị anyị ọchị. Welụ nwayọ. Mana ọ bụ na ị welụrụ nwayọ. Ifuru ihe nji n'aka. Asị m oles no mistake ka ị na-eme. Anyị na-ayọ Chukwu bi n'eluigwe nye gị amamihe ka gị na ụmụnne gị bụrụ ofu. Mana ọ bụrụ nọ na ị na-alụrụ ego ka ị wee destroy ya struggle. Asị m gị ị bụrụ nwaanyị menstruation gị ya kwụsị ya agbadebe na agbadebe. Nya from month to month menstruation gị ya na-agba. Aja anyị Igbo ya eme gị menstruation gị ga-agbagide. Ma ọ bụ na stop this time menstruation gị ga-agbagide from month to month. Iwụrụ nwoke ihe mgbu gị wụrụ ya na-afụ ya n'anya gị na-agba. Ndị be anyị atago na afụrụ ya nne ka anyị welu n'ofu obi. Ife iruo na Ipob na ịlikros their system ije mepe ya on. Anyị welu ofu obi like ihe program ị na-eme na-ashi anya na comment na support gị. That is the only way. Mana ịbịa na struggle anụ nwa just yesterday wee bata na this struggle ka ịbịa bute ọgba aghara. Ana m asị gị lio adụ duo onwe gị. Ana m ayị unu biko ndewonu ya malụ nwoke na mma malụ nwaanyị na mma. Onye ajọ omume ya makwuolie na mma ka o wee chegharịa. Anyị achọrọ iluzu onye nke anyị ma onye Ipob o ma onye Biafra ma onye Igbo onye ọbụla ya chọrọ iluzu mmadụ. Ihe anyị chọrọ bụ ọganiru onye ọbụla because mgbe ị na-agọlụ mmadụ ezigbo ọfọ ka ihe ọma ya na-emelụ gị. Mana onye a na-agọlụ ezigbo ọfọ na-agọlụ ọ na-ata na-abụ gị n'obi na-abụ gị n'anya. Ana m asị Chineke nna jee bụtakwa ụgwọ jee nụọ dị ọgwụ Olisa bi n'igwe. Ndewo na ụmụnne m.